UGWUMBA. N'afọ 1999 ka Chief Raf Wazirike malitere otu a na-akpọ Masọ. Ya bụ otu bịara gaa wuo kwuo maka mmegbu a na-emegbu ndị Igbo. Maka na agbara anyị ka a nụsịrị ọgụ na enweghị no victor no vanquished. Ya bụ na enweghị onye meriri ibie. Emechaa na-egosi anyị na anyị bụ ndị emeriri n'agha. Ya bụ mgbe Raf Wazirike malitere ya bụ otu akpọrọ Masọ, ndị Igbo anyị niile wee bie ya ọma. Akpọ ha na Biafra etu onye ọbụla amakanie. Ịga ebe a na-ere newspaper etu a, ọ na-ada n'ekwo. Ọ na-ada ebe niile ọ na-ada. N'afọ 2012, Maazị Nnamdi Kanu wee malite otu nke akpọrọ IPOB. Ihe a niile bụ iji wee weghachite azụ ya bụ Biafra Ojukwu gbara mbọ ka o weta mgbe ahụ nke na-adaba. Ọ bụrụ na ị sonyere m, ị ga-ama ebe anyị na-aga, maka na amara m na ụfọdụ asịwana kedu ebe UGWUMBA kwụ akwụ, kedu ebe okwu anyị na-aga n'ụbọchị tata. Biko sonyere anyị na ị ga-ama ebe anyị na-aga n'otu nkeji ma ọ bụ ịbụọ. Ya bụ mgbe IPOB bịara malite, ọ na-ekwukwe, ọ na-aga n'ihu. Afọ one ma one gara aga, ndị ọchịchị Naijiria wee gaa na mba Kenya wee tọta Maazị Nnamdi Kanu, tọnata Naijiria wee tinye ya n'ụlọ mkpọrọ. Ọ nọkwa na eruo tata. Ọ teghị aka Maazị Simon Ekpa wee kunie zawa wepụta otu nke ya kpọrọ ndị autopilot, wee sị na ya bụ prime minista nke obodo Biafra, na ya bụ onye na-eso ụzọ Nnamdi Kanu, wee bido nke ya ọ na-ekwu, ọ na-aga n'ihu. Mana ọ bụrụ na ị na-anya ndị a niile, otu ihe jikọrọ ha, otu ihe na-eme bụ na ọ dakwa ha na onye ọbụla kpọrọ afa Biafra iru mgbe ahụ na ebe a na-ere newspaper, ndị ọkada niile ma na Lagos ma na ebe ọbụla, ndị be anyị niile na-atọ ụtọ, ma ndị n'obodo oyibo ma ndị nọ n'ala Igbo a na-atọ ụtọ. Emechara sị na a na-arụ headquarter Biafran gọọmenti a na-arụ n'Owerri. Iru ebe ahụ ị mara na arụghị ya maka ọ bụrụ be mmadụ, maka na o buru ibu agaghị m ya. Onye ọbụla na-atọ ụtọ. Enwe mgbe emechara a na-eresi anyị Biafra currency, Biafra passport, Biafra nta na Biafra imo, a na-eri ndị mmadụ na-azụ na-egwe onineanya na a ga-ewetara anyị Biafra mgbe na-adịghị anya. Mana ihe a na-akọwaghara anyị bụ na enwere ihe dị iche na 100 meters na marathon. Ọ bụrụ na ị na-agba 100 meters, na enwere ihe dị iche na 100 meters na marathon. E wee malite ya bụ ihe na-atinyetụ ya ụmụ obere kirikiri propaganda, ụmụ obere asị dị agha. Ụfọ iruo mgbe ahụ a na-asị na Queen Eliza asaịnụ gị na ọ kpọgo Obasanjo na fonu mbọsị ya n'abalị nya ka ọ kpọrọ Obasanjo si na ọ bụrụ na o wepụ aka na ihe gbasara Biafra, na ọ bụrụ na onweghị ka Biafra nwere onwe ha na a ga-abịa kuchie Naijiria. Ọ na-ekwu, ọ na-ada, ejiri ya na-apalite mmụọ ndị mmadụ, ọ naghị ada. A sị tụọ ụtụ onye ọbụla na-atụ. Mgbe ahụ enwere ofu nwoke mma arụ sikwa etu ahụ wee rie ndị mmadụ mugwu. Adị m emegide mmadụ ịtụ ụtụ n'otu ọ nọ n'ime. Ọ bụrụ na ị banyere n'otu ọbụla, kweta na ị bụ onye otu a na-atụ ụtụ. Mana ofu ihe m na-amaghị etu o si megide ọba anyị isi bụ na onye ọbụla nọ ebe ọ nọ, okwu gwa ha na si mee nke anya na-eme, si mee nke anya na-eme, nke emere eme ebe ka ọ dị anya na-ajụkwa asị. Ihe m gbaniri m ji sị ka anyị tinye okwu ọnụ, epeti ga anọ n'ụbọchị tata. Ihe m gbaniri m ji sị ka anyị wepụta okwu a bụ na ofu onye ọzọ ekunikwa n'ugbu a. Ọ bụrụ so ofu onye, kama na onye nke ahụ sị na ya bụ deputy prime minister, ya bụ onye na-esota Maazị Simon Ekpa bụ nke ndị Finland ji, na ya bụ deputy prime minister. O kunikwa n'ugbu a. Ọ bụrụ naanị na ọ na-ere ma currency akpọrọ eje ka ọ gịnị, enwere ihe nwa na-akpọrọ ya. Mana ya bụ nwaanyị ekunie na wee kwuo ugbu a sị na anyị nwere 40 states, eke na 40 states na Biafra, wee na-erezi governorship slot. Ọ bụrụ ha na ịbụ ikweta weta ego asịrị iweta, inye ego ahụ abụkwa na ego Biafra ka a na-enyekwa ya na dollars na pounds. Inye ya akpọrụ ya afa nke enwere ma Olu steeti anaghị azụ na aga eke kịta ekegi ya na anọgo n'obodo ndị ọcha ka ere anyị Olu steeti kee igodo ọ bụ igodo ka igwe ọcha ka steeti nta na steeti Imo juru ebe ahụ. Fellow Biafrans, I hereby mention
the 40 states of the United States of Biafra, Aba State, Adoka State, Afema Igodomigodo, Ahoda, Abakip Oro, Alanso, Aludo, Anioma, Branem, Calabar, Ebonyi, Ebube, Edo, Eda, Enugu, Epie, Esan Igodomigodo, Ezani, Iden Igodomigodo, Idun Iba. Kwanyele mba anyị ugwu, kwanyele Igbo ugwu. Opurobios Igwe Jenga. Ana masị ọzọkwa ndị Igbo ka na-aghọrọ etu a. Asị gị weta ego na iweta ego ịghọ gọvanọ. Ndị niile akpọrọ gọvanọ ugbu a ha na-emezi meeting na Zoom na-asịkwa ndị be anyị tụwa ego nke a tụrụ atụ eji eme gịnị. Ameche m ihe eji mara ndị Igbo bụ ọchịchị onye kwuo uche ya. Ya bụ na demokrasi ama mbata na Biafra nke a Ngozi Ọrabueze na-azọ kịta. Na ihe ọ pụtara bụ na ọ bụrụ na anyị tụcharịa ya bụ ego mechaa ka sonyecheri ya milion a na-asụ gị kịta, ọ bụrụ na ndị mmadụ tụchaa ya enyeghị gọvanọ, enyeghị kọmishọna, enyeghị nke a, enye nke a na-edere ndị mmadụ akwụkwọ sị etu a ndị chọọchị na-esi edeta akwụkwọ gị bịara anyị baza, etu a ka esi ede ndị akwụkwọ kịta. Ya bụ na ọ bụrụ na ị nọ na Naịjirịa ka na-eche na ọ bụ ihe na ha anọghị ebe ahụ wee kee ya bụ igbuzigwa ofe ka ịma akwata osi kee nke ụkwa. Anụmasị ọbụkwa ndị Igbo anyị ka a na-aghọrọ ihe. Enwere mgbe anyị na Chief Raf waziri ike kwuru ọsịsị hụ ha na onye ọbụla ọbụgodu na onye ara wee kunie n'ụbọchị tata wee wenye flag amakwa na ọgba ọtọ wee wenye flag na-eti Biafra Biafra na ị ga-afụ ndị ga-esori ya n'azụ maka na Biafra na-emetụta anyị n'obi. Ihe mere Ebune dị atụrụ inwe ọ na-emetụ anyị n'obi mere na ekperima na ọrụ onwe ya ndị na-emeta ha ọnụ ha n'obodo oyibo onye kunie etu a ọsị anyị bịa tụwa ego nke a tụrụ atụ eji eme gịnị. Amanụ m etu ọ si nọkọta tụgharịa anyị gọzie ndị atụrụ anyị gọzie ada ajụ asị. Eche m ihe eji mara ndị Igbo bụ na ọ bụrụ na ọ daa n'ihe dị agha isi mba si nyocha ihe enyocha si tinye uche. Ndị ọkada niile a nara ego kemgbe 1999 ebe ka ọ banyere paspọtụ niile a na-eme mgbe ahụ na ihe ahụ Biafran paspọtụ na ihe ahụ Biafran currency a sịghị na iro na Kotonu na ya na-eri eruo kịta mana onye ahụ natawa Naijiria na ọma jikwa ịma gakwa tinye na Zenith Bank na ọ bụ UBA a na-aghọrị anyị. Enweghị onye anyị bụ nwa afọ Igbo nwụjuru mmiri ara nne ya afọ ihe Biafra na-adịghị emetụ n'obi mana ihe na-achọghị mmadụ iji bịa ghọrịa m ma ọ bụ ghọrịa ndị Igbo ndị ọzọ maka na Biafra na-emetụ anyị n'obi asị anyị tụwa nke anyị ekpozi iburuzi atụrụ left right na ndị ekperima nọ n'obodo oyibo kịta wee kesasịa steeti kechaa ya kee gọvanọship ndị ga-abụ gọvanọs. Mgbe ha na-abịa mgbe a ga-ebido Biafra enwekwa onye ma arụnụ were ma ọ bụ na ndụ a ma ọ bụ ụmụ anyị ma ọ bụ ọgara abịarịkwa atọ ma ọ ga-abịa echi mana otu onye akwụọ n'ụgwọ kịta ka ya bụrụ gọvanọ Olu steeti, ka ya bụrụ gọvanọ Igodomigodo, ka ya bụrụ gọvanọ Igwe Ọcha 40 steeti ekere ọdị n'akwụkwọ asị tụọ ego na ị ga-abụ gọvanọ. Iburuzie ịnatazie ya na ịbụ gọvanọ ị gazie na Zoom na-achọzi ndị ga-enye ya ego. Enwe nke mfụ asị na 100 million eje bụ afa ego ha bara ego ndị Biafra ọ bụzi Biafran pounds n'ozi eje bụ afa ego ha bara mana ọ bụ ụgbọ eje aha ka a ga-atụrụ ha onye ha na-atụrụ ha bụ pounds and dollars. Ndị nọ na Naijiria onye aka onye ruru ọ bụrụ naira ị na-atụnye. Enwe ndị mmadụ na-atụ ụtụ asị m onye ọbụla atụrụ ụtụ n'otu ọ nọ n'ime ya mana biko jiri obi gị na echiche gị. Amanụ m ka ndị mmadụ gara nwaanyị hụrụ ehu anyịwa mmiri ọ bụ na IBA emechaa na kịta o kunye na o mewe na nke ya na-aba onye mere elekshọn na Anambra steeti onye mere na ihe ndị a na-akọwaghara anyị bụ ma ọ bụ ihe anyị na-eche ha echiche ọfụma wee mara bụ na enwere ihe dị iche na 100 meters na marathon. Mere ọ na-abụ akpọgha anyị etu a ma niile ịbịazie n'ọnlaịn ama m na ihe a m na-eme kịta vidiyo a na-eme nwere ike ọtụtụ ndị mara sị anyị ga-apụ na ya chanel anyị ga-apụ na ihe na nwoke m adị m ime wee gawa n'oke ya bụ ọdọ atụ m egwu ikwu eziokwu m maara na ihe a bụ eziokwu. Dịka m kwuru anyị niile bụ ndị Biafra anyị niile na-akwado Biafra mana onye aghọrọ na ibie n'afa Biafra ịbịa anyị chọghara na ị ga na-aghọrọ m n'afa Biafra jụọ nga ajụjụ isi nwoke ma ebe a ka anyị na-aga ka ị gawa n'ebe ọzọ dịghị mma. Nke bụ ndị na-enweghị ha na-arụ n'obodo oyibo anọkọta ekechiri bụrụ afa Biafra na-akapụ anyị ego. Enwere akwụkwọ ndị a na-edere akwụkwọ inwe ihe ị na-arụ n'obodo oyibo kịta edetere ya akwụkwọ sị na achọrọ imeghe special advisor nka na achọrọ imeghe nka mgbagotụta ego ịtụta ego ị na-ajụkwa ihe eji ego ahụ eme.
nna mmadụ emezina ka onukwu na anyị abụghị onukwu onye ọbụla atọ ọnụ n'Igbo ka anyị bụrụ ndị onukwu kamgbe e bidoro Facebook na ụmụ ihe social media onye ukwu ha na-aba ebe ahụ kwuo nọnsensị dị mma ọtụfe ọ ga-atụ o nwekwa ihe ike ịtụghị n'anya kịta na ọ bụrụ na m kwadote ofu ụbọchị nọrụ n'etu a na-anọrọ kịta si n'ọmụa bụ gọvanọ n'ọmụa bụ praịm minista n'ọmụa bụ nka kpọọ ofu afa steeti wa kenye onwe m asị m ndị mmadụ tụwa ego enwekwara ndị ga-atụ ma ntinye afịa Biafra mana ihe a ọ bụghị mmadụ ịghọrị onwe ihe a ọ bụghị mmadụ iri nwanne ya nakpo biko emekata ihe ụfọdụ isi jụọ asị gụwa bụ onye ji afa Biafra na-egwuri ndị be anyị na-aghọrị ndị be anyị na Biafra na-abịa echi nke ebiro na 1999 emegide gị ma Eliza na onwe ya anwụkwuona Eliza na-ekwe ha anwụkwuona aka na-ekwukwu okwu Biafra IPOB ekunye na anyị na-ekwado ya na-aga mana ihe m na-ekwu bụ mmadụ aghọrị na m ama nkwe ka aghọrị ya mụ na ụmụnne m ndị Igbo jiri afa Biafra na-aghọrị anyị mana ọ bụrụ na ikweta n'aka nke ọdụ kama na ihe m na-ekwu bụ biko onye aghọrịsi n'anya maka na ihe anyị nọ na ya bụ ọsọ marathon ọ bụghị ọsọ 100 meters ka Chineke mezie okwu Ebonyi, Ebube, Edo, Eda, Enugu, Epie, Esan, Igodomigodo, Ezani, Iden, Igodomigodo, Idun, Ibon, Igala State, Ibani State, Ika State, Ikemba State, Ikom State, Ikwumisia State, Itayanan, Iwere State, Iwuroha State, Odumegu State, Obuya State, Ogoja State, Ohabuenyi State, Ohuku State, Okigwe State, Omambala State, Olu State, Owerri State, Kwa State, South Atlantic State, Uroba Isoko State. Welcome to the 40th state of the United States of Biafra.